otu nwaanyị onye ọcha si na mba United Kingdom a na-akpọ Lucy Letby bụ onye nọọsụ gbara afọ 33 abụrụgo onye a tụrụ nga nke ọ ga-anọ n'ime mkpọrọ ogologo ndụ ya niile. Ya nwa bụ Lucy, ajọ nwaanyị nọọsụ, egbuola ụmụaka amụrụ ọhụrụ mmadụ 7 bụ ndị a lapụrụ ya ka ọ na-elekọta ha anya. Aka na-ekwu ndị nke o gburu egbu, ọ na-akwadokwa igbukwa ụmụaka ọhụrụ mmadụ 6 ndị ọzọ tupu aka ewere kpara ya nwa eze kudene. Ọ ga-anọzi n'ụlọ mkpọrọ were kọọ mmụọ nke chiri ọzọ igbu mmadụ. Ihe kpatara ogbu onye akpa ntị ji ekwupụtara ụnụ ihe ndị a bụ ka uche ụnụ dị ya mgbe ọbụla n'ebe ụmụ ụnụ nọ, mara mgbe e nwere ihe mgbanwe ọbụla n'ahụ ya. For this sentence hearing. Accordingly, I have to sentence her in her absence. I shall deliver the sentencing remarks as if she was present to hear them, and I direct that she is provided with a transcript of my remarks and copies of the victim personal statements read to the court. Lucy Letby, over a period of almost 13 months between June 2015 and June 2016, when in your mid-20s and employed as a neonatal nurse in the Countess of Chester Hospital in Chester with specialist training in intensive care, you murdered 7 babies and attempted to murder 6 others, in the case of one of them trying on separate occasions 2 weeks apart to murder her. You are now to be sentenced for your crimes. Lucy Letby, on each of the 7 offences of murder and the 7 offences of attempted murder, I sentence you to imprisonment for life. Because the seriousness of your offences is exceptionally high, I direct that the early release provisions do not apply. The order of the court, therefore, is a whole life order on each and every offence, and you will spend the rest of your life in prison. Onye isi ndị uwe ojii nke Naịjirịa a na-akpọ Kayode akpakuola ụmụ Naịjirịa niile ka ha rapụ ịdị na-aga n'iru akwụkwọ nke a na-akpọ soshal midia ga na-ekpesara mba ụwa ihe ọbụla ndị uwe ojii mere ha. O kwuru sị na ya nwabụ ife agaghị amụtara ha mkpụrụ ọma ọbụla, n'ụzọ nke ka mma iji were gosipụta ihe ọbụla ịgabigara n'aka ndị uwe ojii bụ gị nwa ihe mere gaa kpesara Commissioner of Police ma ọ bụ ndị uwe ojii ọkwa ha gbanitere na ọ bụ ndị dị otu a ga-agba mbọ ịhụ na ị nwetara ikpe ziri ezi nke ị chọrọ. Ogbu onye akpa ntị were na-agwa gị bụ onye na-ege m ntị ka ị gbaa mbọ hụ na ị na-edegara ndị uwe ojii akwụkwọ mkpesa ọbụla gbasara ndị uwe ojii na-eme ihe iwu na-ekwughị. Anyị maara nke ọma n'oge gara aga na ndị uwe ojii anaghị eme ihe ọbụla gbasara mkpesa ọbụla ewetere ha, mana n'oge ugbu a onye isi ha nke ọhụrụ na-ekwu na ya na-enye anyị nkwado na ihe dị iche ga-adị. Ya ka m jiri gwa ụnụ na a ga na-achụ àjà na ikpe na-ama ndị mmụọ, mana ọ nọchikweleghị gị ịchịpụta ha ọkpa ilo n'ihu akwụkwọ na-akpa nkata mmakọta ọnụ were napụ Tinubu na ndị APC ọkwa ọchịchị nke ha were n'ike. Ma dị ka ya nwe akụkọ na-aga, Peter Obi awụchiela n'Edo steeti ebe ọ gara nkwado ndị na-azọ ọkwa ọchịchị nke ime obodo. N'ebe ahụ ndị igwe mmadụ gbakọrọ ka Peter Obi kwuru sị na akụkọ ahụ nke na-ewu ebe niile gbasara ya onwe ya na Atiku nakwazikwa Nkwaso ijikọta ọnụ bụ okwu asị. O kwuru sị ụmụ mmadụ lapụnụ asịrị ndị mmadụ na-ebugharị ka efere eju, na ya nwewu Peter Obi ka kwụsị ike na Labour Party. O kwukwara sị na Labour Party ga na-esiwaga ike
ma na-agakwa n'iru. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtala ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.